a na-ebulukwa mmadụ elu ọkụ mma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'elu biko ka anyị gbakọ kịta wee kere n'eze eze adịghị adị eze Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka eri ga-adị fantambaki ndị oche eri fantambaki fadị asị kara aka ori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ ebe chọọchị fa okpuru ụka mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo abịakwanụ m n'ụbọchị tata bụ eke n'oge awa nke eziokwu a sị m na eke taa ga-eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ a sị m onye echiche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe a sị m onye si ha ji wee dị mma na onye a ama nata mma n'ụwa ọ ihe anyị kwuru ise n'ụbọchị tata isiokwu anyị ji wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma more you should know about Arusi Deity installations the true state of things nke bụ eziokwu anyị ji wee bịa agba nke ịbụwa ya maka enwegasị dị iche iche a sitere wee megide ọdịnala Igbo mana ọ bụrụ onye nwa bụ eziokwu agba nke ịbụa maka ndị ọbụta agba izizi ha na-afụ m afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl nke dị na oraifite anyị na-agba afa mmiri emilụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. You can call me an ordinary evangelist, I will answer. Yes. Echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Febụwarị gara aga n'iru ndị na-esonye na ya amadugo ka esi esonye kwa ọnwa ọbụla mana maka gị wabụ onye ọfụ aja mbunye elu aja ịpụta ihe aja esigo na ya bunye ọtụtụ ndị mmadụ elu echi iso na ya bụ aja ihe ị ga-eme bụ ịfọwọdụ ya 3 prayer request then make donation token to the account number
ị chatịzie m na WhatsApp ka anyị gwazie gị other details I need from you ka enwe ike wee book gị. WhatsApp number m bụ 08057837672. I repeat, 08057837672. Then ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji maka ya wee bịara ụbọchị taa. Echefukwana na Mondays and Thursdays bụ ụbọchị anyị ji enwe ọdịnala administration na Ugochi tụrụ ọdịnala temple. Ụbọchị ndị a ụbọchị anyị ji ekwubi okwu maka na ike dị n'okwu ọnụ. Yes, ike dị n'okwu ọnụ. Ụbọchị ndị a ka anyị ji ekwubi okwu. Ị nọ n'olu ma ị nọ n'Igbo, ị nwere ike isonyewuru anyị. Nke a bụ ihe ị kwesịrị ịma. Ị nwere ike isonyewuru anyị ma ị nọ n'olu ma ị nọ n'Igbo. Den ndị nchekwa na-ebịa ịbịakwa ekwubi okwu n'isi gị. Echefuna na kanselin anyị na-eme free, mana ịgba afa ya na-akwụ ụgwọ. Ịghọtara ya? Yes. Then nke ọzọzi bụ anyị ga-enyebe more update by next week of the coming events anyị nwere na temple. Mana ka anyị gabagoro n'iru n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Kemgbe ihe anyị chọrọ ka anyị kọwaa ka o doo anya bụ ka ị malụ nke bụ eziokwu. Mana mma digress ya leto ka nkọwalụ gị maka ebe onye amara ebe esi bọwa esi n'ozu nwere ike o jee ịbọgbu obido ebe sọrọ ya nọ. Ịghọtara ya? So onye na-achọ ịkọwa ogologo bụ na Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile siri aka ya bịa kere ihe ọbụla oke na nwunye. Yes. Nke ịbụa, o kere mma kee njọ. Gwazie gị nwa m, ịgbara aka dịghị mma gị finye n'isi. Ọ bụrụ ndị maka ndị study metaphysics, ị ga-aghọta na etu mmụọ dị iche iche si alụ ọrụ. Ike niile si n'aka Chineke abịa, mana how you use the power determine the reward. Whether ma ime nweta ụgwọ ọrụ nke ọma ma ime nweta ụgwọ ọrụ nke ọjọọ. Echefukwana na-ekele mmụọ, ezi mmụọ na ajọ mmụọ. Yes, ekele ndị ezi mmụọ na ajọ mmụọ. Ndị ezi mmụọ anwa bụ ndị na-alụ ọrụ ndị si from the light region, ndị na-alụ ọrụ maka ọdịmma. Then nwekwasị ndị na-alụ ọrụ ọjọọ, ndị si from the dark region. Yes, mana Chukwu okike gwara gị sị na-ekele maka njọ ma nwa m gị soro mma. Na-ekele ọkụ kee mmiri ma gị weghara mmiri. Ịghọtara ya? So ụgwọ ọrụ ya dịara aka ịkwụ onye ọbụla ka ụgwọ ọrụ ya si wee dị. So etu a ka ọ dị. And ọ bụrụ taa ka ajọ mmadụ bidoro. Ọ bụrụ taa. Ndị ma nkụzi mma na na-eji ihe mmadụ ma wee mara ya atụ ihe ọ maghị. Ka anyị bidoro na ancient book. Ị ga-anụ maka Cain and Abel na akwụkwọ Genesis. Na akwụkwọ Genesis wara ya afụ ebe ekwu akwa maka Cain and Abel. Na Cain and Abel etu Cain si gbuo nwanne Abel. So ọ bụrụ taa ka mọda dịbara. Ọ bụrụ taa ka ntaji anya na ekworo na anya ukwu dịbara. Ịghọtara ya? Then ka bụ ofu. So ka ị ghara isi n'ọkịta ọ bụrụ taa ka ajọ ihe ma ọ bụ ajọ obi bido. Mana Chukwu okike kelu ihe kelu ndị anjelu nke na-ejere ya ozi. Yes, agbọrọ ha the entities of powers, ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Akọwabugo m ihe a ugboro kwuru ugboro, mana I will keep on explaining until greater number of people I understand it very well. Ọ bụrụ mmajọ mmadụ mee ihe ewere eje bụ na-etu aka ọ dị n'ọdịnala Igbo. Ọ bụrụ eziokwu, ọdịnala Igbo dị nsọ. Ọdịnala Igbo preaches holiness. N'ime eme ihe dị etu a maka na ọ bụ nsọ ana. That is what ọdịnala Igbo preaches. Ọtụtụ ndị mmadụ banyere n'okpukpere dị iche iche ma nke ndị oke ọbịa maka iji na onwere nsọ. Ha fụtara asị ihe dị isi na ị nwere ike imejọ ha na ijekwa ụkọchukwu ma ọ farasị ya n'ime na nka n'ime na nka na ịdịrị nwunye mmadụ omeghe aka etu a ma aka etu a ya agọzigo gị na-agbagharago gị mmehie. Onye gwara gị? Mana ọdịnala Igbo kwuru na ime ihe dị etu a na ihe dị etu a na-alụ ka imel. For the fact na imere alụ, ị ga-undergo cleansing jee n'ihu aja akpọọ ha alụ.
and ịkpụghị alụ ọha meaning na ị ga-ekwe nkwa na ihe imere mbụ was done in ignorant and n'ime eme ọzọ. Ịghọtara ya? Anyị nwa na-agba alụ ya akọwalụ gị na before a na-akpụghị alụ, you must confess na ihe a imere in error and you promise never to do again. Ịghọtara ya? Now, enwere ndị anjelu nke Chukwu ndị na-alụ ọrụ ọma na ọrụ ọjọọ, and n'ọdịnala Igbo, igbu mmadụ remain dastardly act, remain murder. Enwere justification till date. You understand? Yes. As long as unless they will full-blown war, or in self-defense, full-blown war known for no just cause. A community murder, community murder. So, ihe na-achịkọwara na ọdịnala Igbo bụ okpukpere nwere nsọ, o nwere the commandments, ihe a tụrụ anya n'aka gị dịka onye ọdịnala n'ime eme, nke gụnyere igbu mmadụ. Nke bụ eziokwu bụ na ndị nna nna anyị ha hibere arụsị, hibere ụmụ mmụọ dị iche iche. Ụmụ mmụọ ndị ehibere bụ na-ehibere ha maka ọdịmma nke obodo, maka ọdịmma nke mmadụ na ibe ya, ka e wee nwee cordial relationship between man and the man. Ụmụnna n'ime ụmụnna, enwere ihe eji wee hibe arụsị. And gịnị bụ arụsị? Arụsị bụ recognize the natural forces then in existence before man, and mee udo with those natural forces and ask them to be of great help to protect you and your family from invaders, from evil men, from damosu, onyanwa. And it will trace you now to know that here in the Chukwu kere eke nwere the elements na oversee ihe gbasara ya bụ ihe ekere eke. Example, akọwagoro gị na the gnomes bụ ndị na-afụ maka growing of rock na ana. Ịghọtago? Ndị a niile bụ land elements. Ịnọkịta ịfụ na rock na-eguro, ịma ọnụ nwere mmụọ bụ ọrịa. Ịmara ịghọtabụ mgbe m na Abuja, ịpụta na ebe nwere Zuma rock, ị na-afụ na aka bụ face of human being, face of the being na ya bụ rock. O nwere ụfọdụ rock ị ga-eji efu the architecture dị ebe ahụ, ị ga-adị marvel, ị ga-adị surprise the act capability of those beings. The architecture. If I go n'ime cave, for the capabilities of these beings. Enwere the herbs ndị na-afụ maka nọ na osisi mmụọ dị iche iche gasị, ndị na-afụ maka grow plant and flowers. Ị na-afụ those flowers nwere ike na-esipụta isi ụtọ. O nwere the activities ọ na-esipụta isi ụtọ, ịfụgasịra ihe dịka butterfly and other insects na-evisit both birds. All the work of the elements living therein. Like if you hear the Oshioji, if you hear the Kaungu for protection, if all those sacred trees, if you hear the Kapo, Mane will apple calete, abundi miri. Yotaya, and will abundi cheer. And will all the sacred trees go on with the honor. Ihe ndị a niile nwere ihe a na-alụ for a purpose, for the betterment of man. Then enwere the element ndị na-afụ maka ikuku, ndị jikarị ụbọchị afọ were eri ife. The element salamanders, those salamanders na-eri ife ụbọchị nke ha, ụbọchị afọ. Enwekwalụ
the man-made water spice. Ndị a bụ ndị na-eri ụbọchị orie, the water elements. Nwekwa fire elements and so on and so on and so forth. Mana ihe nchọrọ ikwute taata bụ ihe gbasara alụsị. So those alụsị anwa nwere secretaries ụmụ mmụọ nọ na ya. Like ịbịa na ụlọ asịba anyị. Ụlọ asịba anyị bụ alụsị ndị gboo ji wee nụ ọgụ. Alụsị nwere mmiri. Ịbịa na ụlọ asịba m ndị gbagoro be m na temple mana almost opposite my house. Ị ga na-afụ okwu mmụọ, okwu ụlọ asị. Just beside my house, very close to my house, about 2 poles. It's not up to 2 poles. You'll be seeing Akpo Kalete that belong to the last. If you get Fina Mawari Aqua, Losikobo Makana, Bunwelmiri. Thereby, for my beer, my hinine. So you get a gamneku, can not take a while again, but get a balose. Allosable supernatural beings that have been in existence. Mana, all I ever mother bone, recognize her, install her, activate her. Oh, yeah, but I knew what you keep a goodie. Man, as long as na remember the activation, na I will be a busabari opera, Mama Yakwa, Okabu, but soon. Man, I had the activation, Mama Yakwa, over to go more. Yanos Eba Memo, you got there? Now, at first, we might say installation can now be can call again. Now, this being Sabotu has been in existence before the creation of man. The entire universe. Those elements has been the caretaker. You know that, maintaining the entire creation of also this growth material, also this world, the entire creation. Madam Mahane maintained the entire creation. Then, Oweluzie Mbemesizielo, out of the mercy of the Almighty, to give human spirit opportunity to come down to this growth material and mature, and to go back as a matured being. Now, man was permitted to come down to earth. And when man came to earth, for the fact that man originated from the spiritual realm, man had the spark of the spirit in him. Therefore, man is a higher being than those animalistics that governs and maintain the entire creation. That's why man was given the head. In Genesis chapter 1, verse 27, ever say man that dominate, rule and dominate. Now, and the man cannot dominate effectively without recognizing those original beings that have been there donkey of years before arrival of man. So, man, out of supernatural connection, man now established, then will recognize fact, then will beings that have been existing in this. It could be the stones, it could be land, it could be secretaries. Oh, yeah, but I wouldn't be Bojadana. Because we recognize the fact name well, and well, dear Bam, oh, yeah, but I don't. And they were to now, the because Umama, Nandina, now look all the gnomes. Oh, but I never bad on Anna, it got for Bume. Notaria eba dora n'obodo. Notaria ika afu bume. Ebe mu nwa Ogbuefi Eze-Ana, because I understand how this things work. So some people don't understand how this things work. So that's why they don't connect very well. Na ebe mu nwa dora na ngwuru be nnam okwute dia. Notaria maka na man the importance of it. Oya but anyi we tinye okwute. Mana ọtụtụ ndị mmadụ aghọtara how things work. So how we can eme mmekasị. Then the God that check while again, those elements, man of no, I want to see if we activate them.
for the fact that we activate them ha ebido lụbara anyị ọlụ ọ bụrụgo okwu mmụọ etu ahụ ka ọ dịkwa mgbe anyị bịalụ na ịbịa n'ihu Ugochi tubelu na temple ị ga-afụ na anyị nwere oshi ngwu yes anyị mere activate ịbịa opposite my gate efu ya amawara ya akwa white ọ ngwu dala onwe ya akụ ya akụ ọ na-adara onwe mmụọ na-eweta ya ịghọtara ya then enwere okwu mmụọ dị iche iche gasị ọ activation nke activate ya ụmụ mmụọ anwa for the first n'inyego ha recognition bido gbuseba aja ihe mme ebe anwa ọ bido nọrọ ọrụ ị activate gị by that blood sacrifice imere dia maka ifu ebe a dọrọ ana just okwute ka eweturu kpọtuo mmụọ na ya kwubie okwu by whoever that have the authority kwubie okwu kpọtuo mmụọ kwubie okwu na taa na-akpọtu mmụọ a ọ dịre ịmụrụ na o nwere some human beings here on earth but they are supernatural beings ịmụrụ na o nwere ọtụ ndị mmadụ ọnya ka anyị sị ga-achọkwa n'okwu maka na adị agba ngwụrọ na moto o nwere ike onye ị na-achọ okwu nwere ike ịmụrụ na ọ bụ a greater being bịara n'ụdị mmadụ ịmara ọnụdị ha dị ịmụrụ na onwe ndị wu mystics mystic being ka ọ bụ mana oyi awụrụ mmadụ ịmara during the time of our ancestors they recognize the fact na enwelu ndị bụ aka ji ọfọ by birth ịkpọ ọha iyi na enwere agbụrụ ndị ozi elụta m mgbe anyị dị na ụmụazị ya na agwa mere ụmụzi ebe onwe ihe dịka otego ezigbo aka ihe a mere I was still very young then ka m jere okwu ndị o nwere ebe anyị jere meeting as young people so anyị jee nyanwụ meeting anwa elu ebe anwa mmadụ wee sị m wee kpọọ m onye ọnụ iyi ndị ọnụ iyi wee refer to me as ndị ọnụ iyi I don't know that word before I came back wee jee jụwa one of my fathers then wee si ya na m jere meeting na the larger village I wee refer to anyị nwa as ndị ọnụ iyi wee jụwa ekere ihe omin o wee kọwara m sị m na mgbe gburugboo ihe eji akpọ anyị ndị ọnụ iyi na mgbe gburugboo mgbe a na-asọ nsọ yes na mgbe a na-asọ nsọ na mgbe ahụ anyị eziokwu na mgbe ahụ na ndị eje ụka anọ m na akarịzi ndị nọ sị m na anyị nwabụ ndị ụka mebisiri ihe na mgbe gburugboo na ndị be anyị a na-akpọ anyị ndị ọnụ iyi maka ihi na ịnwa anwa wee nọkọta wee si onye be anyị ekpenta gbakwa gị dị a ala gbakwa gị dị a onye a mepụrụ anụ ọnụ ya sị gị ala nwa gbakwa gị ozugbo ahụ o kwuru ka ọ na-eme eme wee na-akpa anyị ndị ọnụ iyi na ọnụ anyị ịma na ọnụ dibịa atụm n'ọnụ na ikwu ha na ọka eme ịghọtara ya so etu a ka ọ dịkwa o nwere ọtụtụ ndị mmadụ ihe abụ imejọ ọsị gị jebe na ị ga-afụ ma ebe ọ na ị afụ ihe ka ọsọ ya bụ ihe so nwa the person so rich so our fathers taught it wise for the benefit of protection like agwa gị na ụlọ asị be anyị was installed because of invaders ndị agha obodo gbara anyị na ha gbara ma ọzọ bụrụ dem na-eji egota ndị agha aba from Abịrịba side ka ị mara mgbe gboo enwere police enwere court no survival of the fittest if you can pursue your neighbor very far away you reclaim the person's land so n'ụdị ọgụ a ka ha na-abịa na-anụso anyị ka anyị pụọrọ ha ka ha kpakọrọ ịghọtara ya n'ụdị ọgụ a ka na-abịa ka anụso anyị ka anyị kpakọrọ then ha na-emezie ndị nna nna ha wee sị no enough is enough wee kpọtuo Angelu Nkechukwu agbụrụ alụsị nwere mmiri wee yọọ ya for protection na taa a na-akpọtu ya na ya ma agbanata ọsọ na anaba anyị na-echekwawa anyị agụdocha wee tie ọfọ na ana the selected ndị selected ndị mmụọ selected
ndị a gbara aka n'ume, ndị ama na ha nwere the power ikwubi okwu ọ dị etu ọnwa, ndị a ka eseletrị ha wee nọrọ n'ọnụkụ anyị wee kwubie okwu wee hikpotu onye bụ mmụọ wee dịrị. Mana ana m achọ ịkọwalụ gị ọtụtụ ndị mmadụ na-aghọtaghị ihe bụ alụsị, che na alụsị ụfọdụ a na-eklem na alụsị niile nọ mmadụ ka eji hibe alụsị. Ọ bụrụ eziokwu. Onye na-ekwu etu aghọtara how things work. It's not true. Ma gee ntị ma akọwalụ nke bụ eziokwu melụ. O nwere enyi alụsị ọbụla ezigbo alụsị ka m na-ekwu maka ya, ezigbo alụsị ọbụla emere install with human being nwere kama na ihe merenụ bụ na ịma na ezigbo mmadụ nọrọ n'ọchịchị ife a na-aga nke ọma. Sin is a reproach. Sin is a reproach. Righteousness exalts a nation. When evil men are on the throne, ha ga na-eme mpụ na-egbu mmadụ, ụmụazị mana ihe ọjọọ gbaa arọ ọ dịka omenala. Ụmụazị na-etonite maka nwa ewu na-ata agba nwa ya na-ene ya anya n'ọnụ, fụzie ka ha na-emenya bụ ife ha eche na-etu anwa ka ọ dị like na agbụrụ na-egbu mmadụ. Agbụrụ ya abịa dọkịta ịfụ ka egburu mmadụ bepụ mmadụ isi were isi na-agba bọọlụ. Agbụrụ enwero respect for human life. Ọgbọ gbagọrọ agbagọ. Ọgbọ nọ n'ihe agbụ. Ọgbọ enwere ihe eji mpụ na ọtọ n'ọkpọrọ. Ọgbọ nọ n'abụmọnụ ọhịa ọgbọ abụ. Ọgbọ na-eme mpụ ọhịa ọgbọ abụ. So nwere mpụ niile a na-eme adị afọ n'ọgba. Ụmụazị na-etonite I weep for this generation because in the next 20, 30, 40 years mgbe ụmụazị ya na afọ now ga-awụ parents ebeo. So ọ agbụrụ a ha pụtazie echi ha nwere ike iche na igbu mmadụ, munye mmadụ ọkụ, ibepụ mmadụ isi, ifu ebe a na-egbukasị mmadụ na pas. Ha nwere ike iche na omenala Igbo maka na ihe ọjọọ gba arọ ọ bụrụ omenala. Ọ bụrụ na Chukwu okike ala awụrụ Abraham ka o gbuo nwa ya nwoke, de ụfọdụ ndị mmadụ ga na-egbu ụmụ ha citing Abraham example. Ka m gwa gị eziokwu, original arụsị ọbụla akpọtụrụ in good faith maka ọdịmma and the all men of noble characters hibere ya bụ arụsị. Enwere human sacrifice involved. Go to me anywhere. Mana ọtụtụ arụsị ka ehibechalụ mgbe gburugburu mgbe Enugu anọsa. Noble deities, enwere noble deities. See from the noble clan and noble people. Adịghị maka deities ehibelụ by no evil people nọ on the throne with their evil intention. Mana ana m achọ ịgwa na agbụrụ ọbụla hibela arụsị ha with human being, ma ọ bụ agbụrụ ọbụla agwụrụ ajọ ọgwụ wee hibe arụsị ha with human being na-ata afụfụ ya luo taa. O nwere ofu family mma na ọzọ obodo ma agba ha family ha mana ọ family mma mara their son from their forefather to their grandfather and to their present father. None of them agreed to live in their land. For their great grandfather. You know why? Because of Mpo Notono Diabawa. Hana also had to have their own land. Majority of them had their own normal inheritance land. Have to say they go to their boss. But I want to have a coward act. They should be bold enough and be man enough to face and clean up the mess. Because of Mpono Tonon and Hamel. Only now, the damn person done at that lineage now was Olota. You know that? One of them from the same lineage came to my house. The remaining person, Niru be that lineage, Lulu that lineage in our bosom.
because of ihe na-eme na ebe ahụ. Came to my house some days ago. Ajụ mma go the land. But for the fact that more than another town, I'm not interested. Maka na ama na nje na that land mee cleansing. Okwu nke dị mma azụ ebe ahụ na oji mmụọ njije dị ya. Mmụọ ọbụla I mee m cleansing dị ya. Ọbụna ya abụalụ. O nwezi any negative force dị ebe ahụ. Mma oji m ebe ahụ niile. Ụdị mmụọ na-apụ mmejije dị ya lụọ n'ebe ahụ ajọ mmụọ niile dị ebe ahụ nyefe. Yes. Agwa m na ọ bụrụ na dị ya na-apụ na Oraifite ka ọ da ụbai. But for now, I want to interest you go outside my town. Mana ihe ha na-agwara ọsọ na their lineage bụ ihe ha kwesịrị ime first the bull by the horn kpụọ alụ dị na ya mmekọta ihe niile na-abụ ajọ ọgwụ agwọrọ agwọ ezum dem ajọ ọgwụ agwọrọ agwọ banye ndị nna ndị ike kere gboo famili ọbụla tinyere aka n'igbu mmadụ ụfọdụ asị na-agwa ebechara arụsị nwa wee die mmadụ na ndụ ihe a wee fụ act onye ọnwụ niile na ndụ na-ebe arịrị na-akụ ọta na-ekwubi okwu na ihe unu mere ya na unu ga-ata ọfụ onye ọnwụ na a na-egbu na anwụ ụdị ọnwa na-ekwubi okwu and believe in me okwu ahụ o kwuru na aka ya dị ọcha aịda rụrụ tọrọ ya ma ọ n'ọrụ n'ụlọ ụnụ kwa ihe n'olu ma ọ bụ na ọ dị bebe arụcha ọrụ nyere ụnụ aka wee dọtuo arụsị dọtụchazie arụsị atọfụ obi ọjọọ ụnụ wee kwa ihe n'olu n'ụdị ka unu wee were ya wee lekpa ọ bụrụ onye nwa ya eme ka ihe n'ụlọ rụọ ọrụ kama na-atụ ọfụ obi ọjọọ ụnụ ọ ga na-ele kosis si n'ọnwụ and believe in me generation of ndị niile tinyere aka na ịgbafu ọbara will suffer. Onwe na agbụrụ ọbụla na-ata kwafuru ọbara na-ana free bidogo nation du mgbe David gburu Yuria ka o wee duru nwunye ya a gwara na ọ ga-atafu ịghọtara ya onwere na agbụrụ no justification of ịkwafu an innocent blood and go scot-free. So onye ọ na-agwa gị na-eji arụ ọbara na-eji menyiri mmadụ wee hibe arụsị na asịrị gị asị obodo eziokwu kama na adịbasị na o nwere ebe o mere o nwere some pocket areas o mere but that does not mean ma ọ bụ not the rules eji adọtụ arụsị. Yes, ọ bụrụ the rules eji adọtụ arụsị kama na o nwere some pocket areas o mere out of wickedness of that generation, their fathers that are alive then will decide out of their greediness to bury an innocent person in the name na ebere ya no ga-energize the arụsị ma ọ were ọrụ wee sị na asị those arụsị niile ahụ ehibere n'ụdị a na-apịawa ndị niile maka na whenever you bury human being you are already attracted phantom spirits. Arụsị abụrụzi ezigbo arụsị maka na the men arụsị ọnwụ na-akpọtụrụ separately ọnwụ na-akpọtụbụrụ arụsị a before mechazie offer human sacrifice nke bụ eziokwu na arụsị ahụ anọzi ọrụ egbugo dị arụsị ife na-arụzi ọrụ dị agwa ọgwụ agwọrọ agwọ nke mmadụ anya eni ọ phantom spirit na-alụ. Ana m agwa ụlọ ihe merenụ ndị stọdịrị ihe gbasara omenala ụfọdụ astọdịrị wel na-agba ọsọ ihe a bụrụ ezigbo arụsị dị ya nwa ezigbo arụsị owu a spirit from the luminous height akpọtụrụ install ya for the benefit of the village or for the benefit of the clan for protection, for protect them from invaders, from arụsị, from ndị amoosu, ndị ajọ mmadụ na ndị obi ọkpọ. Ọ ihe eji pụtụ ya ọ bụrụ ebe a na-agwọ ọgwụ odo anya adị etinye oso ọ bụrụ ịbịa gbu mmadụ ntọ. So ana m achọ ịgwa na ọnwụ ha na arụsị ọbụla asị na-akpọtụ gbuo mmadụ na ya ihe abụrụzi ezigbo arụsị ihe abụ onye obi akpọ mere daten and ihe o ji wee mee ewu obi ọjọọ biko o were achieve evil aims and greediness ka o ji mie ihe arụsị niile ka o were lụọ ọrụ uprightness of few people, the elders ma ọ bụ ndị ọ bụ ọrụ ha ime ịperform such as ndị nwere the calling ihe onye ọbụla iwepụta ọfịa ha kwubicha okwu n'aha Chukwu okike akpọtuo mmụọ n'ala wee gudoro mmụọ ahụ asị ya na ife ha chọkọ na-arụ n'obodo ha
na mgbe eji eri ji na ha abịarịrị ya eji mgbe eji emedo mmụọ nwee mgbe mmụọ ha ji eri festival mgbe ahụ na ha ga-abịa na eriri festival ha emechaa ha etinye ọfọ na ana in union ọ dị ile ịkpọtụ mmụọ enidị ọ na-eche ịkpọtụ mmụọ igbu ori ọchụ igbuzi ọchụ ebe ahụ kele mmụọ ịkpọtụrụ ọrụ phantom spirit ka ịkpọtụrụ ọbezi ọ na-atụme ndị mmadụ ọnya mere ụfọdụ nwere ike ịsị na o nwere arụsị dị n'obodo ha dị arụsị na-akọmiti ịbụ every year na-ọfara ya sacrifice mmadụ ọrụ ihe ụnụ kpatara nkụ ọ bụrụ ọkpara nkụ ahụ si nwere bịara ya ọrụ abịazi etu ụfọdụ ndị mmadụ a na-edemonize all the deities na-ejinarize na ha niile dị ọ bụrụ eziokwu not all deities bụ the evil ichefu ha na onwe some deities wu trees nwere onye afara dị a ịgbara ozi na akpọ ọkalete bụ okwu mmụọ ka ọ bụ ịgbara akpọ ọkalete yes ebe mmiri anọ na ị nwere ike ije na akpọ ọkalete je kwasị ihe ọnụ na-eri ndị mmiri ịmara akpụ ndị mmiri iche ọmmadụ ka e nyere ebe anwa those secretaries wu okwu mmụọ ọmmadụ ka e nyere ana m achọ ịgwa gị ihe mere na ụfọdụ original okwu arụsị akpọtụrụ ejiro mmadụ kpọtụ ya unless your town bụ evil ụfọdụ na-abụ akpọtụcha ya o nwere ike ọ bezie to the brain of an evil person as chief priest o jee gwọọ ọgwụ gbuo mmadụ ti na ya bụ arụsị na ụdị ihe o gburu obi ụka o wee mee project ka o wee na-arụsị ọrụ ike by so doing ọ divert go from the original plan and wish of the ancestors o werezie ọgwụ oje na-egbusi ndị mmadụ because na ọdawa ọgwụ ama na-efo na ikpe nkwụmọtọ mana ọ bụrụ original arụsị ifolos normal ikpe nkwụmọtọ ihe na-achịkọwalụ gị bụ na ama eji maka ihe ndị ọjọọ metalụ imeji because of evil mind of evil men to throw a baby with a bath water you can't ka mmadụ ga-ewepụ mgbe anyị na-eji ụkarụ you know na a priest onye nyere ikike with authority that has the power edere ya site n'ike nke ikwubi okwu achịcha alụrụ alụ this holy communion all the reverend sisters produce ya achịcha all floor mana etinyere ya yeast so okoreko ọnya bụ achịcha ka ọ ga-etinye na communion plate ofu achịcha ka ọ ga-ewenye elu kwubi okwu ndụ dị asọ kpọtuo kpọkuo chi ha Jizọs ndị ụka ọbịa kpọkuo ya si ya banye na oriri nsọ a by those words o kwuru okwu ndụ dị asọ and after ikpucha na ofe incense obido ti reflect ya o believe go na ya kpọtuo Jizọs ya o mesizi owere nke bigger one the round ones tii na monsters akpọ bell oburu eje tii na blessed sacrament oburu eje tii na chapel ndị mmadụ eje ebe ajere ahịa ihe. So to show you that by the word of mouth you can summon the spirits to turn down. Ike dị n'okwu ọnụ mgbe gburugburu mgbe a na-asọ nsọ mgbe men amen mgbe men na-adị nsọ all those noble men ga-agada kwubi okwu n'aha Chukwu okike tụdị ọfọ si na-etu a ka ọ ga-esi wee dị and na-etu a ka ọ ga-esi wee dị. Notaria ekwubi okwu even you I know some people that are here on earth that have supernatural power, that are mystic in nature. They have the ability to call down the entities of powers, to summon the spirits to come down. Imano. Ihe imewuru esta na onye ọzọ emewuru ya. Ekere ọlụ eke. Enwere ndị enyere the power, supernatural, that understand how the spirit works, that have the power, knowing the do's and the don'ts, knowing they have the power to summon the higher beings to come down. Yes, but it must be holy, otherwise. So anyone the power to summon those entities to come down and restore them as deities, they mere with ordinary animal sacrifice. If an allow the holiness and the perfection
of the person and the spiritual vibration of whoever that is in charge to carry out that noble act of installing. Mana ọtụtụ ndị mmadụ ewerugo mpụ na ọtọ na mpịtọ. Ụfọdụ ndị dibịa ụfọdụ nwere ike ma ụfọdụ ndị kpọrọ onwe ha ndị ozi kpọrọ onwe pasị kpọrọ onwe ị na-eme mpịtọ mmadụ bịa n'ihu ọrụ gị idina ya ị na-akọmiti na ọcha na otu ọjọọ dị iche iche na-eme mpịtọ na-afọtọgharị ebiazi ikwuzi okwu ike adịrọ ịsọmogodu spirit they will not come ijezi gwọtazi ọgwụ ịgwọtazi ọgwụ ajọ ọgwụ iwerezi ọgwụ na-alụ ọrụ maka na ike ga-alụgo original power iji bịa alụgo bịa ndị otu have left you. So onye na-achịkọwara onye ọbụla na-asị gị na-eji mmadụ wee hibe alụsị ịma na onye anwa lack knowledge ọ na onye anwa so na ndị na-alụ ọrụ with the dark elements. Yes, onwe ukwu mmụọ ọbụla aka ji ọfụ ọbụla at any given time, whether at installation or at later time, gburu mmadụ dị a onye a commit go alụ onye idere ịgba ya ka ịba kwụọ alụ dị a your committee battle. Yes, that Arusi, the real Arusi is no longer working. Here are all about phantom spirits. And don't you have a now? Or they have the model to a canal committee or this from time to time. And don't be coming to be or did a bossy and Arusi that proof. You know that, yeah? You know it. It was when the man and dojo in every field. Etu aka esi wee mmụọ ọma na mmụọ ọjọọ. Etu aka esi nwekwa ndị mmụọ ọma arụsị na-arụ ihe dị mma na arụsị ndị eji affiliated with evil mind. Mana imeji because of ndị ahụ wee discredit ye arụsị niile. Imeji because of na-enwere evil policemen si na policemen niile dị njọ. Imeji maka na enwere evil king si na king niile dị njọ ma ọ na king abụrụ ezigbo ihe. Imeji maka na enwere som ndị nchụaja dị njọ si na ndị nchụaja niile dị njọ. It's not true. Ndị nchụaja niile adịrọ njọ. O nwere ndị nchụaja dị njọ, yes, mana ndị nchụaja niile adịrọ njọ. So onye metalụnụ nke ọjọọ ịkpọ onye anwa by the face na o metalụ nke ọjọọ. Onye ka nna chọrọ akụwa. So ịsịkwa na n'ọdịnala arụsị ọbụla dị n'ọdịnala Igbo na-adị egburu mmadụ ọ bụrụ eziokwu. By the privilege, enwego m fed idea nọlụ ewube alụsị nwere anything like human sacrifice there. Nwere, yes. Ọ na ịmara na onwere ndị nwere special gift of knowing who they were in the past and ndị nwere supernatural powers if what transpired or ndị nwere mystic powers. Mana ekele ọrụ eke ọ bụrụ ihe akpọrọ onye aka kpọrọ onye a, ọ bụrụ ihe akpọrọ onye aka kpọrọ onye a. So onye ọ na-maintain na lane ya like into I Ogbuefi Eze-Ana Ugochi too. I'm not interested in anything politics. Camp me. But I make camp of my colleague. When I'm interested, when I'm invested interest at all. You know that? So when you're not check while again, but no at any formation of real deities. Open and they should informate here. For blades here. So it install Arusi for the light region. We need to any human sacrifice. However, the noble minds of the former as Emily store will get after 100 years or many years to come, and when they get the new Akajo for that will be there if it's Arusi that has to do with the community. When you go on there, although when they came but when they got of greediness, will decide therefore to introduce charm or one human being into that Arusi. Or what is your recognize in the personal ezigbo arụsị dey follow normal natural processes. Ọ bụrụ na ịtụọ mmadụ na arụsị ihe ọ ga-eme bụ okporo ụzọ je gwa arụsị be nwe nwunye ama onye ọda nwere arụsị nwunye onye gwa arụsị nwe onye anwa gwa arụsị ikwu nne gwa arụsị be nne na-ene ihe nwunu nwere ya for na nwụrụ the guilty as charged therefore na ọ ga-face the consequence. Arụsị ndị niile anwa has nothing to do with the person.
that's actually this is our child, this is our daughter. Now, therefore, no deserve to face the consequence. They stay clear. They are also we deal with now. That is normal process. But no malos here where you can say na to tata Ogbuefi ụfọdụ projection ọgwụ ka ndị na-ebe ahụ jizi ọgwụ wee mee asị na arụsị na ịghọtara arụsị the fairness ọ ga-efuru normal process. Yes, mana ịdị ara guilty definitely the person ga-adarị mana ọ ga-efuru normal process maka na imewu ka ntiwu. So what am I saying? Ihe m na-ekwu in essence bụ na ị kwesịrị ịma ihe niile gbasara arụsị na ezigbo arụsị na-enwere arụsị ehibelu na aka kwụ ọtọ. All have arụsị ndị na-arụ ọrụ for the light region. However, I may dispute the fact na enwekwara arụsị ndị ehibelu for the dark region by evil men. But imagine because of the evil activities of this arụsị and their installers from the dark region were justify an arụsị in the operation. Maka na mụ abeji because of na no one some individuals in the band will castigate the entire institution. So what am I saying? So that what would they encounter God on my son for any reason? Or who look in the rule? And we're saying now say I natural corner name every mother don't support such. Makanto again and do it no. Like I said. Inwe ajụjụ na nkụzi a nkụzi now. Inwe ajụjụ na nkụzi a nkụzi now. Then chat na WhatsApp. Onwe any other 10 each on the ma basalo installation of arụsị this teacher. You let me know na-ekere ọlụ eke. Inwe ajụjụ na nkụzi ma nkụzi gogbo chat na WhatsApp. 0805-7837-672. I repeat, 0805-7837-672. Imejikwa maka ihe na onwere igwe ma ọ bụ eze tinyere aka n'igbu mmadụ ma ọ bụ etu Solomon si wee gbuo mmadụ wee gbara nwunye ya. Imeji maka ihe si na ndị igwe niile bụ ịbụ ma ọ na-ama enwesị igwe no kama anyị ahapụrụ ata n'ime ọka etu aka arụsị ọdịnala Igbo dị. A noble arụsị is noble and is worked based on the nobleness of the person with the akajiofo, with the chief priest, or the holiness and righteousness of whoever that is as a more. Maka na onye bụ eze mmụọ na na-edupu mmụọ wee ka mmụọ ji alụ ọrụ lọtara ya etikwa n'aka na-esi ka ije were apasị mmadụ ma ọ gbuo mmadụ n'ihu ihe ime akwa na-etu ọkwa ọgwụ ka ịgwọ bọs bụ mmụọ ka ị na-eme ya ga-esi echa vidiyo tụsara ya ndị ọzọ ekwu okwu gosi n'isi ndị niile our friends and fans all over the globe, ndị niile nọ under the influence of our voice, ndị niile na-esonyere m n'oge awa nke eziokwu. Asị m ka ọmaka meela ụnụ, asị m na onye na-achụ ụnụ ga-ada, onye nọ na-achụkwasị ga-ada. Asị m onye echecha ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe maka na ejiri ọnwa adịbe eme mgbọrọ. Asị na ọmaka ga-emere ụnụ ma ihe ọma niile ụnụ na-achọ n'ime arọ 2023 a ụnụ ga-enweta ya, ma ihe ọjọọ dị n'ilo ama afụkwa ụnụ na ọ nọ n'ihu n'ụnụ ya nọ n'azụ, na ọ na-azụ na ya nọ n'ihu, ọ nọ n'ihu n'azụ, ụnụ ga-anọ n'etiti na Chidimma ga-emere ụnụ na ihe ọjọọ niile anyị na-anụ na ntị na ọma eme anyị n'ihu na ọsọ na ntị na azụ ka ọ ga na-eme anyị ya gazienụ n'ọfọ ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu 10 o'clock ya gazienụ, sorry 9 o'clock 9 a.m. tomorrow.